Learn Igbo preposition. Topic: pass through. In Igbo, pass through means gafe n'etiti. Gafe n'etiti. Igbo, English. Let's see them in sentences. Number 1 sentence says, Okwute gafere n'etiti mbufu ugbua. Okwute gafere n'etiti mbufu ugbua. Meaning, stone passed through the window now. Many of you don't know that window in Igbo is called mbufu. Mbufu. Know it now. Another sentence says, Nkịta na-agafe n'etiti ụzọ ugbua. Nkịta na-agafe n'etiti ụzọ ugbua. Meaning, dog is passing through the road now. Ha na-agafe n'etiti akwa mmiri abụọ ugbua. Ha na-agafe n'etiti akwa mmiri abụọ ugbua. Meaning, they are passing through 2 bridges now. Ha gafere n'etiti ọhịa ụnyaahụ. Ha gafere n'etiti ọhịa ụnyaahụ. Meaning, they passed through forest yesterday. Ha ga-agafe n'etiti ya ọzọ taa. Ha ga-agafe n'etiti ya ọzọ taa. Meaning, they will pass through it again today. Remember, we use the same color code, the same color ink to identify same words both in Igbo and in English. Like and share our videos. Follow us for more. Bye.